Halaga Ndi Igbo ekenekwa m na ndị be anyị ebe ọ bụla na-enene biko asị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko na enwere vidiyo Reverend Father Ejike Mbaka na-esekuleti na social media njifukwa ndị vidiyo nwesịka nwele wee call attention of ndị be anyị because na enwe mgbe m post video regarding this issue about ihe na-eme na society that people are ignoring. People are ignoring this thing now until this thing now I am actually to a place whereby na or actually in a western world where na nwoke ama nwezi ugwu ebe nwunye no ụmụazị ama nwezi ugwu ebe nne na nna ha no obulu maka gịnị na agbala nkịtị this thing na-emebi na aba deep na eat deep like cancer in the mind and in the life of the people I kwesịrị ikwu that thing. So but let it be on record that mama I spoke out about this issue before or got very, very deep. Before making or got very, very because in the next 20 years to come, I don't think now we hedika and one again. I'm not talking about Nigeria. I'm saying in the life of our Igbo people. I'm in the next 20, 30 years to come now. I'm decide to call you one or one decide not to gain. I don't think the level of things I got on now, and people are keeping quiet. Everybody now forgetting that now there is this thing lingering now. This thing is lingering now. Yeah, Mbaka kuloku na this video. Mbaka kucharoku we kucha kwa mana. All this thing with them. A lot of women will not send this kind of message to their husband. Or if send the big brother Naija, the video you will go private jet, Bona boy you women, Kanya you will feel good. That's the only thing people will be forwarded. Happy the most vital information you can now pass out for the betterment of the people. Like I said, I don't think in the next 20, 30 years now you must hedeka abama na because this thing is eating deep. And then the video, Reverend Father Mbaka no EMNGwe with something like this. Calling numbers on the buy. Abone my here in Orana wine. Bereso mamage kadendo. Oni me DJ betelaka. Once you are around the vicinity, ni wine also siri e kwesịrị bagon. Ima mikiti mu oke de akpere. Praise the Lord. In our back, Berry. You are not contented with what you have. You are greedy. Praise the Lord. Mbasa na nwunye gị sịrị na ya ga-eso gị n'azịa ịkabuze ụna esi in fact na ọdọdụ nganga n'azị ha. Watch it. Biko onye ọbụla mere onwe ya ebere maka emechala onye a mechala onye nke a gị na onye nke adịchara gị na onye nke ọzọ adịchara. Even in the show, condom. Which condom? Condom. One book I was reading says nothing is gynecologically unreliable as condom. Imakanofadini meha anemezi mana China. Ndi Indonesia aneme nke ha. Ndi obana nemezi maka ọ na-aga ahịa. Ijo ndị na-ele chemist ebe ha ga-agwa gị na nwere ihe na-aga ahịa na shop ha ka condom. Now ụfọdụ n'ime ha na-ewecha hole. O deceive go many people. Nwoke a na-agọ na bụrụ ya biri onye afọ ime na ya use condom mgbe ha na-ezuzu ya. Nwaanyị aṅụọ sị na onwere onye ọzọ ya ma ya na ya menugoro ya n'oge nwa. N'oge. Ekpere ebe na nke masị ngwa ka aga test nke ọ ga-asị
Father Bro nam na enupụrụ gị isi mana ọ bahụrụ na agawa test. Biko, many esigo na that condom self with infections. Epụtazi n'ụzọ otu ịgba ifo ka a kwụrụ mmadụ esi Lagos nata Enugu si Abuja bata pikiri onye na-amarọ tie na moto banye na hotel gịnị ya nọ weekend ịhapụ nwunye gị n'ụlọ si na onye a nwunye gị na-akparị onwe ka ị netegodo onwe gị anya ị na-enete onwe gị aka ọ niile egbu onwe gị egbu. Holy Ghost fire. Ka iyi kondom ebe iyi kondom n'ọnụ ọkwa na kiss kwa doctor chere sister ọ dịgo hit wene gị mgbe ga ha efesi kọ gị na doctor ewere kondom nke ọnụ ewego kondom a na-eyi n'ọnụ ebe ịma na enwebero nke a na-eke n'ọnụ, then why are you kissing somebody ịma ha nke obu? Ofu ọnụ o ji kisie John ka o ji kisie Kennedy ka o ji kisie Obi ka o ji kisie Henry, ofu ọnụ a ka o jikwe bịakwa ikisikwa gị nwa. Ịnatakwa ijiri ekisikwa nwunye gị. And a man is happy in the marriage. Once you love somebody more than your wife, or even outside your wife, you can never give that woman full love. Your wife deserves full love, your husband deserves full love. Say, please, I want to introduce you to my husband. Or mother say, no, daddy, oh yeah, say, who is that man? He said, okay, he's my husband. Now be our maseke adugam. Man of father mo I never man do the haja odeha. Isn't it trust? We go depend on the hair of Binobi. Come jagod. And him an emotion in work and I can't get wine. Oh, na that bahanishi. Why were a low emotion psychologically. If I say that why a widow can stay like that till on one. Man, I want a woman can work in one highest 1 year. Okay, on here is 1 year, 1 month, or 1 week. Holy Ghost fire. Amen. Nke nwoke nwa edoti ihe n'ụlọ barricade enwanyị ya bazna kwenne mmadụ n'aka ya bazna nne mmadụ anya uye mu di agba ya round mana ọ bụziri nke nwanyị nwụ otu aka ya nke nwoke ga na-aga ka agwọ na-achọ oke ọ ga-eme. Ima pussycat no oke batara n'ebe ọ dị. So ụmụ nwaanyị ajadu anọcha na village ha mara ka ha si enete onwe ha anya ejezina nete ha. Amen. Izi ozi ihe nwunye gị sị were ihe a wegara ụmụ nwaanyị ajadu n'ọlụ onwe gị, okay? Metụ nwoke anọ wee sị hapụ ụmụ nwaanyị ajadu aka.
Authentic love determines that you volunteer the fullness or the capacity, length and width of the love for the wife and for the husband. Amen. Sorry, Amunu. Oya abana mulanya. Abo ya ha oburu ka ha gbaburu. Ani makuno were ndị anụberodi karịrị. Ha ma ka ha ga-esi mekọọ marriage nke ha ga-akụkwa ya. So mgbe nwa agbọghọbịa na-anụberodi bịa yeweghị ndụmọdụ how to handle your husband. A sị gị na onye na-akwa baro na ndị na-aya aeroplane anaghị emekọ meeting. Onye ọbụla were ebe chi nke edotere ya. Ịnụ dị banyeze n'otu ndị nụrụ di. Ịmatazi onye bụ ezigbo nwanyị. Maka ụfọdụ ụmụ nwanyị ga-abanye na be di the very good, angelic, holy, faithful. Ọkwa ụmụ nwanyị ndị ọzọ ga-asị ya nọkwara ebe ahụ. Abịakwana ka anyị jee ahịa Dubai. Napụta dị gị ihe n'ojie. Ebee ka ọ dị ị na-amarụ. Di gị wee dabanyere ihe ebe ọ na-achọrọ gị ego. Mee ihe asịsị eme na zuo m ori. Onye zie gị ịgba na Dubai.